ọma weta ya Chineke na ihe ọma ihe ọma tọla Chukwu weta ya Chineke na m ka agbalịala taa eweziga ha ọdị ego m ga-eji tọchiri ụtọ nara ugbo ọnwụ mma na-arịla too much si na-esi ọbụla na Maggi ga-atọ ugbu a na-esi kego ụmụ ga atanye ọjọọ bụ n'ahụ ị ga-atọ onye tọọ anọ ọtọ isi ike ga-agbakọkwa na atọọla gị ọrụ ya wụ ụwa na-aga ndị iro onye ha na ndị iro na-eri kọnị ihe na ndị iro gburu okirikiri ọ na-eji ngaji ogologo arahụ ụra bịaba ihe ha ka blọọdụ kpụrụ onye oshi ndị na-edoru na piloke oshie na Vaseline eji ha moringa asa ma gbaa ọbịa ụda Jesus! Akata bụ n'ọchị. Jesus. Mma. Just me go on. Anwụrụ m anwụ. In fact, anọ m na mọcharị. Awụdị m ụra gị ike. Ga-arahụ ụra ga-ego nọ m n'okwu. Nga m na-agụ naanị m na-agụ nọ n'ụlọ. Ka m ga-arahụ gị ụra. Ụra gị tụ ụjọ sometimes o. Kego ụtọ m ụtọ. Ụkwa ihe igbo ka na ụra m nọ. Ndị nwe ụlọ ha ga-ehikwa ụra. Abịara hụ wee rahụ ụra. Ụra ga-eji onye nwụrụ anwụ. Echesi m si ịlarụ ole banyere ịnụ obodo oyibo ihukwu otu isi gwa ụgwọ dị n'awọ. Obodo oyibo ọsọgo nsọ kpiriri kpururu ọbụrụgodo onye oshi kpiriri kpururu akwagara ngụ njin ebe ele ihe a statụla ngụ siman gasolin generator. Agbọsụ m si ihe miere na banyere ọ wee hime mba anọ in fact anọ m ejem ekwuru anọ m Cameroon anọ m Kotonu in fact lekwe ụmụahịa anọ m bandri ndị obowu na ndị ụmụahịa anọ m na nke dị ụkọfụ obowu right away. Anụmanụ like otu ị na-ese eme ihe o anụmanụ like banyere ebe agwọla mba bilonia na ego gbara n'ukwu gụ na gwa ikwe ego ịgbara n'aka ịbụ ego nweta n'ukwu ibu oshi ha nga n'aka Come slap off. Your problem. Come slap off. You go be tiri ego. Gizo nulo TV na libi. Gizo nulo gizo na ma. One little holiday mo na go bira nulo mo nego nwa. Gi bro shimbata. Okuta echi gba ma akola ha ekwe. Onye ọbụla nọ ngo no dezie phone. Papa enwe ntị ma jog. Gịnị ka ị ga? Ihe mpam ohem. Ihe ga onye bụ ihe. Ihe mpam. Ihe ga enwe shiki wu ihe. We can never be ihe. Una no bekwe no. Una no bekwe ma una ige bekwe.
Onye oshamara anya. Banye hotel. Ekwere go nya gị ma. Yo hotel. Yo hotel. So ego ni uta ke gbara n'ukwu. So oshi hotel ka gbara n'aka. Azima. Pam hotel na ndu wepụ pago. Ngo ti se gogo na. Bosu me buy. Na una no be kwe. Akwe mu ne. Hotel ki si keze. Hotel ka m shiri ke. Hotel ka ga-esi eke ga m iwepụ aka n'ukwu. Mgbe ụlọ aka atọ gị n'ọchị m. Mgbasi ụzọ gị gbaghe. Nke nne gị hotel ka na-aja nne gị mbụla. Nne gị adịghị ofuru ime nne gị gba ya gbawa ara ya tiga ego n'ime ara ya wure emere bụ. I like Motine Shemehi. I like Motine Shemehi. Wepụ aka enwe n'ofe. I like Motine Shemehi. Wepụ aka enwe n'ofe. Pasif to me laba. Gị labụ ole? Cheme laba anyị ụra. Gụrụ onye? Awo te he gị na-eche. Gbanye kwụrụ ọkụ, gbanye ọka labụ. Mba. Ara ekwensu mba n'ọnwụnwa ya karịala. Gbanye ọka labụ. Oge abasiere ya ndụ. Mba. Olu abụọ. Ịgbanye ọkụ. Akịdị mama agbanye ọkụ. Ịgbanye ọkụ. Ịhụ ka ha. Elebe nọ. Mba. O misi gị. Mba. Mbe misi. Ha. Mba. God have mercy upon us. Mpa gị na-aja. Mpa. Hey. Neke. Hapo shiwa o. Ya kwuo m n'ọchị. British agbala German n'ọchị m. Ahụrụ na-adaga pra. Ihe m jiri ihe eke. Hey, egbe igwe. Ogbunigwe, Adamo. Onye riri ka ụbala m aga m eri rice nye beans. Ọwụ beans eshiri kpọrọ kata mkpụ. Eshiele mmadụ na agaghị eji obi ọma shie nri eghe ihe ọma. Eshie half dom. Ele otu o shiri gide ekwu m ụka n'afọ. Ọbịa. Hey! Opi ike ọ tọshịwụla. Chineke na onye kreshi ka ahụrụ ịgbalịkwala. Hey! Ka esi n'usu ọjọọ. Ihe na-ewute m mgbe asị wọdụ Maggi nọ nso. Maggi nọrọ ebe eri ike Oluwaboy nọrọ ebe ekiri ihe ya wụọ family delicacy. Nọrọ nga m nyụọ naanị m rie. Ọrị mma. Hey! Ke wee shibi. Hey! Ogbunigwe ya damo. Agụmara akwụkwọ na kata Chineke nna biko. Obi Yesu kasị so mere mepe. Obi Maria dị asọ yọwara m ayịyọ. Ọchị nwụrụ na eme ọkụ gbawa na ọchị mmasị m ọkụ ya nwụrụ. Ọkụ gbawo. Hey! You would have stayed here and then get a brief of what your husband is releasing. MC Mbakara nigga shele beans. Here beans really na game MC Mbakara na him they do me this thing. Nothing you no fit tell me anything. Obia. Hey! Care what call of nature. Bueno PIKIN n'ugwu. Bueno PIKIN na ndịda. Bueno PIKIN n'ugwu na ndịda ka ndị na-ekwe uwe kwere n'o. Hey! Kere ka ọshin sonye pụta ka eshiene. Ka ọwụ ya na shin kwupụta Chineke nna.